kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Abụ isi 37 amaokwu nke mbụ. Ọ dị ọtụtụ ihe na-eme n'ụwa taa. Akwụkwọ nsọ si na ga-esogbula onwe gị n'ihi ndị mmebi iwu. Nke a masịrị m n'ihi na ọ na-echetara m na ruokwa n'oge ugbu a na anyị ekwesịghị ị na-agagharị na-ewe iwe mgbe ọbụla. Ka anyị kwuo amen. Ma ọ bụ enwere anya ụfụ nye ndị na-arụpụta ajọ omume, ndị na-ezighị ezi ma ọ bụ kwuru n'ozizi n'ebe Chineke nọ, n'ihi na a ga-efopụ ha n'oge na-adịghị anya ka ahịhịa ha kpọnwụọ dịka ahịhịa ọhịa. Mana aga m ekwu otu ihe banyere amaokwu nke abụọ. Nke a bụ okwu nke Jehova kwuru na ọ bụrụ na ndị obi ọjọọ agbanweghị, a ga-egbutu ha dịka ahịhịa. Amaghị m ihe oge nke Chineke bụ, ma Chineke ga-abịa wee mesie ndị ọjọọ ike ha na ihe ọjọọ. Tụkwasị dabere ma tụkwasị Chineke obi ma mee ihe ọma. Tụkwasị Chineke obi ma na-eme ihe ọma. Gịnị ka anyị kwesịrị ị na-eme n'oge anyị nọ n'ime ya? Tụkwasị Chineke obi ma na-eme ihe ọma. Ọ bụ obere usoro. Ọ bụghị naanị ịtụkwasị Chineke obi, ma tụkwasị Chineke obi ma mee ihe ụfọdụ. N'abalị aga m ekwu banyere ọbụbụeze nke Chineke na ọrụ nke mmadụ. Chineke na-achị eze, ọ nwere ike ime ihe ọ bụla ọ chọrọ ime. Ihe dị ịtụnanya bụ o kpebiela n'ịbụ eze ya, na ọ chọrọ ka anyị na ya na-emekọ ihe. Na ọ chọrọ ọ bụghị ịga mee ihe niile n'aka ya, ma ọ chọrọ ime ihe site n'aka anyị onwe anyị. Ọ bụghị naanị nke ahụ, ọ na-azọpụ ụkwụ dị mma ma nye mmadụ uche nke aka ya. Chineke chọrọ ka anyị jiri uche nke aka anyị wee họrọ uche ya. Nke a bụ ọkpụkpọ oku nọ na ndụ anyị. Ọ chọghị robọt, ọ chọghị pupet. O nyere anyị ohere uche nke aka anyị. Mana ọ bụrụ na mmadụ chọọ ịga ọkụ ala mmụọ, Chineke ga-ekpuchite ihe dịrị ha ime nke ahụ. Ee, ọ bụ ezie, ọ doro m anya na ụfọdụ n'ime unu aghọtawala na ọ bụrụ na mmadụ achọghị ịhụ Chineke n'anya, na unu apụghị ime ya ka ọ hụ Chineke n'anya. Ọ bụ mkpebi nke ha ga-eme, mana mkpebi ọbụla ha mere ga-adịkwa n'isi ha. Ya mere, ihe banyere echiche nke aka, ọ bụ ihe dị ụtọ n'otu akụkụ. Nwanna, o nwekwara ihe dịrị gị banyere ya, n'ihi na ọ bụrụ na m nwere uche nke aka m ma ọ bụ nwee nhọrọ nke m, mgbe ahụ aga m ata Chineke ma ọ bụ onye ọbụla ụta n'ihi ihe ọjọọ ga-esi na ya pụta. Nwanna, anyị nwere nsogbu n'ịta ụta mgbe niile. Mana ugbu a, o nwere akụkụ ebe a bụ mgbe ndị obi ọjọọ na-ahọrọ ihe na-adịghị mma. Ọ bụrụ na ha nọ n'ọkwa dị elu karịa gị onwe gị, mgbe ụfọdụ ị na-adị n'inwe nsogbu na mkpebi ọjọọ ha, gị bịa nwee mwute. Ma anyị anaghị amacha ihe mere Chineke anaghị eme ihe banyere nke ahụ. Naanị ihe Chineke chọrọ bụ ka anyị tụkwasị ya obi, mana ebe ọ bụ na anyị ga-ahọrọ nwa uche nke aka ya, anyị ga-ebido họrọwa dịka okwu ya siri kwuo. Mana ọ naghị ewe ogologo oge gị bịa bido megharịwa ihe niile ọ na-ebute nke ihe ọjọọ ọbụla mere. Ihe ekwensu chọrọ bụ ndị ọjọọ ime ihe ọjọọ. Mgbe ahụ ndị dị mma, ihe ndị ahụ ha na-eme na-ewute ha, ma ọ chọrọ ka iwe na-ewe ha ka ha na-ebi ndụ ha n'ịkpụ ụgwọ ma chọọkwa imegwara. Mana anyị ma ihe o mee, gọwa ya amaghị. A sị m anyị ma ihe o mee, gọwa ya amaghị. Ihe iberibe kacha anyị ga-eme bụ ịgbalịwa ịlụso ndị iro anyị ọgụ. Mana enwere m ike ikwu nke ahụ ugbu a. Ka afọ 40 gasịrị m kụziri okwu Chineke, atụfuru m ọtụtụ oge m iwere ndị mejọrọ m iwe. Ma nke a bụ ezigbo ịnọrọ nnọọ na-atụfu oge. Dịka anyị na-aga n'iru ịgbalị
ịsara onwe anyị okwu maọbụ imegwara maọbụ inweghachita ndị mmadụ. Ugbu a gee ihe m na-ekwu. Chineke agaghị enyere anyị aka. M kwuo ya ọzọ, dịka anyị na-aga n'iru ịkpọ ndị mmadụ asị, imegide ndị mmadụ, iwere ndị mmadụ iwe, na-ewe iwe banyere ihe ndị mere anyị, na-ata ndụ, na-ata ruokwa ite ekwensu ụta nweghị isi. N'ihi na ọ bụrụ na anyị gaa n'iru ịnọrọ ọdụ na-atụ ụta ma enweghị ihe anyị na-eme, mgbe ahụ nsogbu ahụ agaghị egbo ya. Ya mere, ị nwere ike ịtụfu ndụ gị niile na-ewe iwe, na-enwe obi ọjọọ, na-achọ imegwara, mana dịka ị na-eme nke ahụ, Chineke agaghị enyere gị aka. Gị sị gịnị? Atụkwasịrị m Chineke obi, mana ị na-eme ihe ọma. Ị na-agbaghara, ị na-ekpere ndị iro gị ekpere. N'etiti ihe mgbu gị, ị na-abụ ngọzi nye onye ọbụla ọzọ. Bịanụ, n'ezie ana m atụkwasị Chineke obi, ma lee, nke ezughị oke. Enwere m ike ịbịa n'abalị a ebe a jụọ sị na elee ndị tụkwasịrị Chineke obi? Agaghị enwede ọtụtụ aka ga-ebuli elu. Ma ọ bụ enwere m ike isi mmadụ ole n'ime unu na-eme ihe Chineke si ha mee? N'ezie, aga m ekwu nke a wee gaferekwa ya. Ka m kwuo nke a were ya na-aga n'ihu. Ịga ụlọ nzukọ bụ ihe dị mma nke ukwuu, mana ọ bụ ebe mbido nke dị ala, mmalite ọhụụ nke oyiri Kraịst. Ọ bụrụ na nke a bụ ihe ị nwere isi na ị bụ onye oyiri Kraịst, nke a bụ ihe mwute n'ezie. Ee, anyị kwesịrị ị na-aga ụlọ ụka, mana anyị kwesịrị ịpụta n'ụlọ ụka na mmeju na n'ịdị ọkụ, ma dị njikere ịga n'ime obodo anyị ma nọchite anya Jizọs ụzọ ọ sị anyị siri nọchite anya ya. Ike agwụla m ịnụ nke a. Ị bụ onye kwere ekwe? Ana m aga ụlọ ụka. N'ezie, okwu Chineke bụ ọgwụ. O nwere otu akwụkwọ nsọ nke a na-akpọ Isaac Lisa. Ọ sị na okwu Chineke bụ ọgwụ. Ị ga-aṅụ ya dị ka ọgwụ. Ma ya mere, ihe ọbụla nke mere gị inweta ụfọdụ ihe a, ntụkwasị obi, ọ na-emezi ihe niile. Echeghị m na o nwere nsogbu ị ga-enwe nke ntụkwasị obi na-adịghị egbo, mana nke a bụ ọgwụ anyị. Nke a bụ ọgwụ ntụkwasị obi nke dọkịta Jizọs nyere anyị. Ma onye na-eji ya ahụ bụ onye ọbụla ọ bụ. Ọ na-arụ n'onye ahụ ọrụ. Ma ị ga-ewere ole ọbụla ị chọrọ ruo oge ọbụla ị chọrọ. Ma lee nke ọ na-emeju onwe ya, o nweghị isi ịkpọwa onye dọkịta, ọ naghị agwụ agwụ. Mana ana m adọ gị aka na ntị, ekwesịrị m ịdọ gị aka na ntị, o nwere ihe ndị na-esi na ya apụta. Ọgwụ a nwekwara ihe ndị ọ na-emebi. Udo, ọṅụ, ịnọgidesi ike, ntụkwasị obi. Chineke m, ihe niile bụ ezi ndụ. Ya mere, mgbe ọbụla iwe na-ewe gị, were ntụkwasị obi. Mgbe ọzọ iwe na-ewe gị ebe mmadụ nọ, were obere ntụkwasị obi. Mgbe a chụrụ gị n'ọrụ, were ntụkwasị obi. Mgbe ị na-enwetaghị mbuli elu ahụ ị chọrọ n'ọrụ, were ntụkwasị obi n'ebe o buru ibu. Amen. Ma ka ị nwee ike ime ihe ndị a niile, ị ga na-aṅụgide ọgwụ nke ntụkwasị obi gị. Ị ga-aṅụkwa ihe na-eme mma juru ngaji. Lee, tụkwasị Chineke obi ma na-eme ihe ọma. N'ezie, echere m na anyị tụfuru nke ahụ. Ihe ahụ nke dị mma n'akwụkwọ Abụọma isi 37 amaokwu nke 3 ga-agbanwe ndụ.
ihe ọjọọ na obi ọjọọ nke nọ n'ụwa taa ekwesịghị ịgbanwe obi gị. Ị na-enye onwe gị nsogbu, ele ihe m ga-eme, ele ihe ụwa ga-abụ, ele ihe ọbịanihu ga-abụ, na inweta ihe mkpatụ niile a mgbe Jizọs ga-abịaghachi. Ọ ga-abịaghachi n'oge ekwesịrị. Ma mgbe ọbụla oge ahụ bụ, anyị ga-adị na njikere, ma ọ bụ n'abalị a ma ọ bụ afọ 10 na-abịa abịa. Ọ na-atụ m n'anya mgbe ụfọdụ ihe anyị na-arụ ị na-achọ ịma mgbe Jizọs ga-abịa bụ n'ihi na anyị chọrọ iche otu izu ma ọ bụ abụọ tupu anyị adị na njikere. Na-adị na njikere. Onye nwe anyị, adị m na njikere. Soro m. Amen. Ya mere, anyị chọrọ ịtụkwasị Chineke obi, ma anyị chọrọ ime ihe ọma. Otu ihe ahụ, ọgwọ ọrịa Jizọs onye na-arịa ọrịa ma ọ bụ onye ọbụla ruo mgbe ị chọrọ ya, ọ na-agwụ agwụ. Ihe ndị si na ya apụta: obi ụtọ ruru n'isi na nkwụghachi dị n'eluigwe. Ma nke a bụkwa eziokwu. Abụ ọma isi 37 sị anyị, mgbe Chineke jikere, ọ ga-emeso ndị ọjọọ. Ma ọrụ anyị n'oge a ọ bụghị ikwu Chineke ọma bulie jide ha. Ọrụ anyị bụ ikpere ha ekpere. Ma anyị kwesịrị inwe obi ebere na ọmịiko, na obi ọmịiko nye ndị bi n'ọchịchịrị, ma na nghọrị nke juru anya n'ofufu. Amaokwu nke 4 si, nyefechasị onwe gị n'aka onye nwe anyị, ọ ga-emezuru gị echiche nke obi gị, ya wee na-aga n'iru n'iru. Ya gbatuo ebe ala. Ya amaokwu nke 8 ya sị, ewela iwe, chefuo obi ọkụ, enyela onwe gị nsogbu, ọ na-abụ naanị ime ihe ọjọọ, ya wee na-aga n'ihu n'ihu. Amaokwu nke 11 si, n'ikpeazụ ndị nwere obi umeala ga-eketa ụwa. Ya mere, anyị na-ahụ ọtụtụ ihe ebe ahụ nke anyị chọrọ ileba anya n'ime ya, nke na-ekwu ihe banyere ịchị eze nke Chineke. Na mbụ, anyị na-ahụ ya ebe ahụ, ndị ọjọọ ndị na-eme ihe ọjọọ. Gịnị mere Chineke anaghị akwụsị ha? Ị nwetala onye nọ na-emegbu gị na mbụ, gị ikpe ekpere si Chineke kwụsị ha, ma Chineke akwụsịghị ha, ma ị ghọtaghị ya ma otu. Mụ onwe m agabigara m nke a mgbe nna m nọ na-emegbu m. Mkpegide ekpere kpegide, Chineke anapụtaghị m n'ime nke ahụ, aghọtaghị m ya. Mana m laghachi anya azụ ugbo, ana m achọpụta na ọ kpọpụtaghị m n'ime ya, kama o duru m wee gabiga ya. Ịma, Daniel banyere n'ime olulu ọdụm, mana Chineke gbachiri ọnụ ọdụm. Shedrak, Mishak na Abednego banyere n'ọkụ na-enwu enwu. Ọ bụghị naanị na ha banyere n'ime ya, mgbe ha nọ ebe ahụ na-eme ihe kwesịrị, agbaghịrị ọkụ ahụ okpukpu 7 karịa otu ọ na-adịbu. Ma nke a n'ezie dị oke njọ mgbe ị na-eme ihe ị kwere na ọ bụ ihe ziri ezi, ma ọnọdụ gị akarịa njọ. O nwere onye nọ n'ọnọdụ ahụ mbụ? Mana m laghachi anya azụ, m ahụ na ihe ndị ahụ Chineke na-anapụtaghị m n'ime ya, o duru m gabiga ya. Ma o mepụtara ihe site na m, o mere ihe n'ime m, ọ gbanyere igwe na mkpụrụ obi m, ike mkpebi nke m na-amaghị ebe m gara isi nweta ya ebe ọbụla ọzọ. Ya mere, ọ bụrụ na Chineke anaghị anapụta m, enwekwara m ike ịtụkwasị ya obi iduru m gabiga, ma enwekwara m ike ikwe na o nwere ihe Chineke ma m na-amaghị, mana ọ gajekwa ime ihe nke ga-abụ ihe ga-aga n'iru karịa ka m nwere ike ikwe. Ị chere na mgbe m na-agabiga ihe m gabigara mgbe m bụ nwata, na echere m na aga m na-akwụrụ ebe a n'ụbọchị taa n'elu ebe a na-agwa ndị mmadụ ihe ndị mere m na otu ha ga-esi emeri ihe ndị na-abịara ha, mana enweghị m ike ịgwa onye ọbụla nke ahụ ma ọ bụrụ na m agabigaghị ya. N'ezie, enwere m ike ịgwa ha, ma ime o nwere ọtụtụ okpukpere nke na-agagharị ebe ahụ ugbu a. Ịma, ọ bụghị mmadụ niile ga-ahụcha ihe i kwuru n'anya. Echere m na mgbe ụfọdụ Chineke ga-ahapụ anyị ka anyị gabiga otu ihe nke dị nnọọ njọ nke ukwuu, na-agbagwoju anya, n'ihi na
Ọ chọrọ ka mmadụ gabiga ya ma si na ya pụta na mmeri. Mana ọ bụghị na ị ga-agabigarịla ihe ọjọọ tupu gị enyere ndị mmadụ aka, ọ bụghị eziokwu. Mana ana m agwa gị, mgbe ọ bụ na mmadụ agabigala ihe siri ike nke ukwuu, ma ha esi na ya pụta zuo oke, nwee ahụike, nwee obiọma na ọṅụ, ugbu a ndị mmadụ dị ka enwere m olileanya. Ekwubeghị m nke a mbụ, mana mgbe m gara California, nke a si n'ọnụ m pụta mgbe m na-akụzi ihe nkụzi nke mbụ, ma ọ na-apụtakwa m n'ọnụ ọzọ ugbu a. Ọ bụ ekpeghị m ekpere ka Chineke napụta m? Ọwa ọ kachaghị mma, ọwa ọ gaara ịka mma na Chineke napụtara m, ma ọ bụ gbanwee m ka m bụrụ onye nnapụta? Ugbu a lee ka m gwa gị, esinwu m n'ime ya gbalaga. Nke a bụ ebe nhọrọ na-abata. Agara m asị, chefuo nke a, agaghị m eme nke a n'ụzọ Chineke, aga m eme ya n'ụzọ m. Ma nke ahụ abụghị ihe ị chọrọ ime. Gee m ntị, biko emekwala nke ahụ. Echiche mmadụ na-edozi ụzọ ya. Chineke na-achọ ịhazi nzọụkwụ anyị. Amen. O nwere ọrụ nke dịrị anyị ịrụ. O nwere mmegharị ahụ nke anyị ga-eme. O nwere ihe ruru anyị n'aka nke anyị ga-eme, mana ọ ga-abụ ntụziaka Chineke na Chineke ga-ewulite mmụọ anyị. O kwesịghị ịbụ nke a bụ ihe m ga-eme iji nwetaghachi gị, n'ihi na Chineke nwere atụmatụ ọzọ. Mgbe m chọrọ ịchụpụ gị na ndụ m, arazi ị na-atụpụrụ gị ọnụ ọzọ. Ṅụrịa mgbe ndụ gị gbakasịrị, mgbe ị nọ n'oke nsogbu. Enwere m ike inyere gị aka, mana anaghị m enyegere gị aka. O nwere ihe i mere mbụ. Nke a bụ ụzọ nke mmadụ. Ma nke a na-amasị anụ arụ. Ee, agwara m gị. Ma nke a abụghị ụzọ nke Chineke. Ma ị ma ihe m mụtara mgbe m mụsịrị okwu Chineke afọ 40? Enwere m ike ịkọwara gị ihe m mụtara ka afọ 40 gasịrị? Ị dị na njikere? Nke a bụ ya. N'agbanyeghị ihe m chere, Chineke ziri ezi mgbe niile. Ị ghọtara nke ahụ? Chineke ziri ezi mgbe niile. Ma oge ụfọdụ Chineke na-ahapụ anyị ka anyị gabiga ihe siri ike n'ihi na ọ na-emepụta otu ihe nke anyị na-enweghị ike ikweta. Ma ị nwere ike ịgbanarị ya. Ị nwere ike ịgbanarị uche Chineke. Ekwesịghị m ịbụ nwaanyị na-erube isi. Enwere m ike ịbụkwa onye na-enupụ isi karịa ka m bụrụ. Ma nke a bụ ihe niile m nwere ike iche. Adị m njọ, nwanna, adị m njọ. Ee, n'ezie, onweghị onye ga-agwa m ihe ha na-eme. Achọghị m gị. Bịanụ ịma. Mgbe ahụ m bido na-agụ akwụkwọ nsọ. Gbakwunye onwe gị n'ebe dị nke aka gị nọ. Dịka ije ozi nye Onyenwe anyị. Chineke, mba, ọ bụghị nke ahụ. Ma lee, nke a bụ ihe a na-ekwu. Ma ekwenyere m na ana m agwa ndị mmadụ okwu n'abalị a. Nke a bụ ihe ọ bụ. Enweghị m. Agara m ịmụta irubere okwu Chineke isi. Nzọpụta m agbagideghị ụkwụ ebe ahụ. Ekwesịghị m ime nke ahụ, mana agara m ịkwụ ebe a taa ma ọ bụrụ na emeghị m ya. Ya mere, olee ihe ị chọrọ ka ọ pụtara gị na ndụ? Ma eche m na ajụjụ dịịrị anyị n'abalị a bụ, olee ihe ị chọrọ ka ndụ nye gị? Ị yọọla Chineke ọtụtụ ihe. Ị chọrọ ya ka ị chọghị ya? Ọ
dị mma o doghị ụfọdụ n'ime unu anya tụkwasị Chineke obi ma na-eme mma. Ime mma pụtara ihe abụọ nye m. Ha abụọ dịchakwa mma. Nke mbụ, mee ihe nke ike gị kwere gị, nke ị kwenyere na Chineke na-agwa gị ka ị mee ya. Mee nke ahụ. Maọbụ ihe ị gụtara n'akwụkwọ nsọ, maọbụ ihe Chineke tinyere n'obi gị, maọbụ okwu ederede bụ okwu Chineke, maọbụ ihe ọ pụtara nke Chineke tinyere n'obi gị. Anyị ezughị oke. Anyị dị isi ike, anyị anaghị eme ọsọ ọsọ, ọ na-ewe anyị oge. Ruo otu ị ga-emeli na-eme ya. Bụrụ onye nwere mkpebi ime ihe Chineke si gị mee, ma ghọta mgbe niile na Chineke agaghị asị gị mee ihe ma ọ bụrụ na o nyeghị gị ike na ume nke ị ga-eji wee mee ya. Chineke na-echekwa, ọ na-arọpụta. Amara ya na-ezuru anyị oke. Ya mere, mee ihe ọma pụtara n'otu m nwere ike ibuli kwa ụbọchị, ma mee ihe nke m kwenyere na ọ ga-atọ Chineke ụtọ. Anyị kwesịrị ibi ndụ ime ihe ga-amasị Chineke. Akara nke abụọ, ekwenyere m na ime mma pụtara ihe nke m na-ekwu. Mee ihe ọma otu ị nwere ike, ebe ọbụla nke ị nwere ike, nye onye ọbụla nke ị nwere ike, ruo ogologo dị ka ị nwere ike. N'ihi na e nwere ike nke ịdị mma nye ndị mmadụ. Romans 12 amaokwu nke 21 sị anyị na-emeri ihe ọjọọ site ihe ọma. Mana echere m na nke a bụ otu n'ime ihe ndị nke ezokarịrị ezo, bụ ihe nzuzo nke alaeze Chineke. Ihe ọjọọ ọbụla nke e mere gị, otu esi emeri ya bụ ịpụ gaa mere onye ọbụla ọzọ ihe ọma. Ma ọ na-akacha adị ike mgbe ị mere na onye na-emegide gị ihe ọma. Nke a bụ ogugo ọzọ. Ma Chineke na-achị eze. Echere m ọ dị mma ikwu maka ịchị eze nke Chineke, n'ihi na echere m na anyị kwesịkwuru ị na-atụ Chineke ụjọ nke mbuli elu maka ọdịdị ya. Enwere m ike ịgwa gị na Chineke abụghị ọgbọ gị, ma ọ bụghị onye gị na ya na-agba chaa chaa. Ọ bụghị onye na-emere gị ihe niile nke ị dere ede ị chọrọ. Chineke dị nsọ, ma ọ bụ onye ezi omume, ma ọ na-achị eze. Ma nke a pụtara ma ọ bụrụ na eleba ya anya na Chineke ga-eme ihe ọbụla nke ọ chọrọ ime, oge ọbụla nke ọ chọrọ ime ya, ebe ọbụla nke ọ chọrọ ime ya, ma o nweghịkwa onye ọbụla ọ gbasara. Otu ahụ ka ọ dị. Ma Chineke nwere uche nke ịchị eze. Anyị kwesịrị ịghọta na o nweghị ihe ọbụla nke ga-akwụsị ma ọ bụ gbochie echiche nke ọchịchị nke Chineke. Ọ bụrụ na Chineke kwuola ya ma kaa ya, dịka ebe o kwuru na a ga-egbutu onye obi ọjọọ, ị nwere ike ịkanye ya ihe. Ndị obi ọjọọ, ndị mmadụ ndị na-atụfu ndụ ha ị na-emejọ ndị ọzọ, ha anaghị ala na nnwere onwe ruo ebighị ebi. Ụbọchị nchịkọta na-abịa, n'ebe o kwuru n'oge ikpeazụ onye obi umeala ga-eketa ụwa. Nke a bụ nkwubi okwu nke ịchị eze site n'ebe Chineke nọ. Ọ bụrụ na ijisi ike ma nọgidesi ike n'ebe Chineke nọ, nwanna, n'oge ikpeazụ ọ ga-abụ nke naanị gị. Haleluya! Anyị ga-enwetacha ya. Amen. Mana anyị ga-ebi ndụ gabiga ekiti ya. Ana m akụzi ihe nkụzi afọ ndị gara aga banyere isi n'etiti ya gafere, n'ihi na nke a bụ ebe kacha mkpa. Ma nke a bụ ebe ị na-ejisi ike, ma nke a bụ ebe ị ga-echetara onwe gị. Chineke nwere atụmatụ, Chineke nwere ezi atụmatụ. Mana aga m agwa gị otu ihe. Ọ bụrụ na Chineke nwere atụmatụ nye gị, enwere ike inwe ndị ọjọọ ga-abịa n'ụzọ gị. Mana n'ezie, enweghị onye ọbụla ma ọ bụghị gị nwere ike ịkwụsị atụmatụ Chineke banyere gị.
ugbu a ị nwere ike ịkwụsị ya ma ọ bụrụ na ị chọrọ. Ị nụrụ ihe m na-ekwu? Enweghị onye ọ bụ ma ọ bụghị gị nwere ike ịkwụsị atụmatụ Chineke wee nye gị. Anyị na-atụkwasị Chineke obi ka o mepee ụzọ nke mmadụ na-apụghị imepe, ma anyị ga-achọpụtakwa na anyị nwere ihe dịịrị anyị ime ihe nke Chineke gwara anyị ka anyị mee. Anyị enweghị ike ịnọrọ ọdụ na-enweghị ihe anyị na-eme, mana anyị ga-ekpe ekpere. Mgbe anyị kpere ekpere, anyị ga-eso ntụziaka Chineke. Mee ihe ị nwere ike ime, mee ihe Chineke si gị mee, ma ya onwe ya ga-eme nke fọrọ afọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.